Igbo ndị ọma nọ na mba, Igbo ndị ọma nọ n'ụlọ, ọnụ n'ezi, kene ụmụ nwoke na nwaanyị dịka owe na ya chiri nya zelu onye na-awụ iru ya n'ọnwa bụ ngwa ụwa ọdụ ama gụnụ sonu na ya matara ka eme n'ọnwa bụ anyị na practice ụdị anyị bụ Igbo ji ekpe ekpele na ndị dị n'inwe njirimara ebe a practice omenala anyị a na-amachara amacha ọ na-asị na onye ewe eze obulu si nka ndị nna nna anyị bụ nya ka ha ji na amụ anyị na nya ka ya nọ n'ime ọ dị anyị abịa ọ dịwo anyị nwana onye amụpụtara ebe tata ka ntụ nzu abụọ na shia wee weruo nke be na-esonye nne ọ bụrụ taa bizi na-esonye mali na-ebe nwa bịa anyị na-eme ebe a ekpere ka anyị na-ekpe n'ebe ekpere a na-ekpe ebe ekpere ndị ibe ndị dị mma ndị dị mma dịrị ndị dị mma ibe dị mma dịrị ndị dị mma ibe dị njọ dịrị ndị dị njọ na ka anyị na-ekpe na bifo ebido ekpere abụ ka anyị kpoo ite ego dịgodi anyị si emebu ya na-esoyela anyị na-ekwere aka na-agbasakwa ozi ya na-echie na ọ na-adị mkpa na asọ ọtụtụ n'ime anyị amara ozi na anyị bụ Igbo nwere njirimara anyị n'ọrụ ka anyị bụ Igbo ya yọta Chukwu iwe na nwere ụdị Chukwu ya aza anyị bụ Igbo ekpere mana dute ọkọ ọchịchọ na oyibo pụtara na azị nwa mechezila anyị bụzili nke anyị na-akpọzi nke anyị asị mana ọ nwere bifo anyị gawa n'iru tuo nzọ ụtụtụ nwa ka anyị kponye tobele egwu onye anyị akpọ ha agata anyị bụ daa soso amụna gụnụ na ya anyị na-eme bụ iwe ụlọ ka anyị na-eme iwe a na-eme ya na-emerelie mmadụ niile na ụmụnne m ka m na-emeli ụmụnne m dị nọ n'ụzọ iji efilili na omenala ya bụrụ ọzọ afilizi n'Igbo ive Igbo ibulu ya na maka aka njem ata na iru afọ nwa na mbọsọ ọbụla n'ụlọ mmata n'iru afọ ụnụ mara n'ibe na-akọwa bụ maka ọdịnala Igbo anyị maka ekpere Igbo anyị mostuli nzuka nna atụ ọrụ ọzọ na-eme na amaara gị mmadụ ka gị na-esonye ọ dara nso obido egwu Oijuwa ijego ego na-eme nwa bere ụwa dịka ọmara ibe eko aroshewo egwu ebu ụzọ egwu egbu ọnọdụ ka chie na Chijioke amara abụrụ chi bịa ndị ọma onye ọma na-ege m ntị ebe ọ bụla ị nọ nyere aka gbasa ozi nwa si ya anya ka olu ụmụnne anyị ndị si na omenala anyị bụrụ iwe ka amara omenala anyị bụrụ ajọ iwe amara omenala anyị bụ njirimara ndị na ndị dị n'ọdịwa ya kpụrụ Chukwu iwe ndị dị n'ọdịwa ya Chukwu iwe mmadụ agwazina gị n'ọdị nọ n'okeji na-ekpere Chukwu mmadụ agwazina gị n'ọdị n'okeji na-ayọ Chukwu ma tresie your lineage odunu si eme omenala ụnụ ọdịnala ụnụ na nwere odunu si ebele Chukwu nke unu na-akpọ unu ilu dị a na-akpọku Chukwu na Chukwu ya azaga ekpele mana ibe matara nne bụ ke na-akpọku ya kwụọ aka gị ọtọ make sure ị na-emegidere mmadụ make sure ị na-apụla ndọrọ mmadụ ọjọọ mmadụ abụrụ Chukwu izi na-esonye bụ ife ama agwa gị na anya mere abịa bụ nzu ka anyị na-atụ
nzu Igbo omenala Igbo ya dị ọdịnala ya dị so gị na wọchị kwana anyị nyere aka na-agbasi ya ọ nwere ibe anyị na-eme na elu jiri awọ n'aka ndị bụ ya na-ege ntị mara na ụdị ọbụla na ekpe okwuchukwu gị as far as obu gị dị ọcha as far as obu gị n'elu atịtị n'ikpokwuru Chukwu na usoro unu zakpokwu Chukwu nya bụ dị olu iwe Chukwu aka alụlụ gị ọlụ lokechakwulu na ọ bụrụ mmadụ masị gị ndị bụ ya nọ na-eche ka prọfet si gị ka dibịa sị gị ka onye amụma sị gị malị na dati dibịa sị gị na ya sị onwe gị dị tin malị na ịmalụ omenala gị malụ ntụnala gị na ya sị onwe gị nya problem dị anyị malị n'ọdị mana na ọmata problem ọ bụla bịa dị nne a sị na ibu anyị karịrị anyị abịa asịrị anyị ma ịmalị isi gị na ọchị ọkụkọ nwada ọkụkọ nwe mbọ ọsọ ma onye abụzi nsogbuzi bụ nwa ọkụkọ nọdụga n'ọkụ na-elekpọsị na na-arọ mmanụ ya ebe na-adịrọ mma na ịmalụ onwe gị onye na-achụ gị enwere ada enwere mbọ ọsọ mana ịmazi onwe gị na-elekpesi na-arụ mmanụ onye si na ego adịrọ mma na laif onye anyị bụ devil anyị agwa gị na ịkpata ego ekele ala achọwa gị mana anyị akpata ego na-achọgodo gị ime nne azi ibunye n'onwe gị wee na-asị na mpago buru ụzọ dịde na-esie mana ị na-anya ọbụna ndị ahụ na-achọ gị bụ ihe chọrọ ọdịda gị gbawalịwa na ajọ ibe ya ekwu omenala ahụ anyị na-ekwu ebe a na those people eji na-achọ gị na-abụ ya nwere ike na-achọkwa ọdịda gị na-ewe na ọ bụrụ datị mọnị ka ha chọrọ na ọdịda gị ka ha chọrọ isi gị ka ha chọrọ mana anyị na-achọ isi gị na-achọ isi onwe ma ịmalụ onwe gị ayesi bụ ihe emebi ịmalụ onwe gị anyị gbagazili nsị gị n'ọdụlọ gị akpọ gị mkpọkọlọ mana ịdịrọ mkpọkọlọ n'iru ịdị mkpọkọlọ mana iru Chukwu na ịdịrọ mkpọkọlọ dị mkpọkọlọ n'iru mmadụ ma nga dị na mkpọkọlọ n'iru Chukwu na asị kachasị na-akpọ mmadụ n'ụwa bụ asị chi mmadụ kpọrọ mmadụ asị na-akpọrọ nnu ma ọ bụ na chi ga-akpọ gị asị mana asị na-akpọ nnu mmadụ kpọọ gị asị bara asị akpọ nnu bikọs na mmadụ akpọrọ echi na-akpọrọ asị ma ịmara isi gị biko ndị bụ onye na-ege ntị na-adụkwa na-agbasala anyị ozi nwa agbasi nwere ndị eteghị gị na-ekwe onye shia ọ dị gị mara ntị ọdọgụta ntị ma ọtọrọ ọtụta ntị bụ onye shia ka onye dị mma ga-enye onye bụ onye Igbo afọ Igbo agwa m sị na onye njepụta n'ebe nwa na-ama ata na-asụ Igbo ya kwuru mmalụ yes ibe a na-eme bụ ụmụnne m ka m na-eme ya Igbo na everywhere mgbe ọbụla ị gara Igbo n'ụdị ya obodo ọbụla Igbo na-anọdụ mana obodo anyị na-emere eme onye bụ nsogbu na emere anyị banyezi ala ozi nke anyị banyezi ala ozi na ebe anyị si bịa ọ dịrọ mma ka anyị mara enyi nke anyị ka anyị mara omenala anyị ka anyị mara ebe anyị si ekwe ha na-abịa mkpọkọrọ agbata obi ọmahịrị ekpọ nso onjekwa ntụtụ gbakwa ebe masịrị ya bụ nke be ya nọ n'ekwuli enupụta n'ụzọ oyibo taa n'ibu ụzọ filizie na nke ga-abụrụ ọzịa na ihe ndị bunu ji ha azụ gị ibe adị ha ata abụ gị ibe adị ha mụ gị ibe ha na-aja na ibelibe zụọ gbanye ya na ọ bụrụ ọzọ na ọ bụ olive atịtị mana ihe na-eme misteki
kashi mpaka wele zogbo afọ ọ bụ na amara amụrụ n'ụwa mpaka gị isa mbọ gị ga-ebugodo ụzọ togodo force before eze na-etekiche months before pụtaba mana mbọ na-eto chapali n'ọnọdụ ka omenala anyị na-ekwu okwu ya na omenala gụọ oyibo ọgbọ weda ma ya shọlịa weda ma ya ekwenyere ma ya ekwenyere adịmadị omenala ya dị ka nka ọ bụ na anyị gbazụ na-enu ukwu isi na anyị maka oge jikwa na omenala anyị na-afụ ya n'anya anyị na mbọ because na esi na ibe ya bụrụ ibe omebe gị na-abụ ya n'anya gị na mbọ n'ibu ibe dị nọ n'ibu onye ebe dị ọ na n'ibu dị na ọ bụrụ ọbaghị choice ọ bụrụ ọbaghị onye shọ ọ Chukwu mere ka ọ dị like that Chukwu kele gị tinye gị position ọ gị dị agba si n'ebe a gị ga-anọ ịpụtata today si n'ibugo ụzọ ịdịgo to civilize to as ịnọ nne kwenye na omenala gị kwenye na njirimara gị kọmọ gị kpokwu ochi gị na-ama ebe nwa ruo na m agbago nzu abalị bụ nzu chi nwere abụ before mmapụtagodo online ma ọtụtụ ndị today nọ ndị wa mara ochiwe wa bụrụ otito wa enyechu a na-enye onye ọzọ nwa na-adị ya na enwere unu ihe mkpịsị aka gị anya mkpịsị aka anyị narara o nwere ike bụ mmadụ na-aga haya nke na oge na-ekpeli onwe gị na-emere mana iluru oke ya ikpekwe n'elu Chukwu ka iluo ka dị pesini kpeliri Chukwu ka iluo ka nke anyị dị ụdị Chukwu yi nke gị n'elu ụwa na o nwere ike Chukwu bupụtala gị ụdị eji mmadụ ọ bụrụ ya aka dị pesini ndị haya mana ngwa na ogige ị na-emara ochi gị ọ na-ada ya agha ị makwala n'ichi gị bụrụ na ya akarakwana na Chukwu nyere gị na Chukwu si gị na ọdụdụ aka na-ebe nwa mkpịsị aka dị n'aka ya elu malị na nke gị dịba nwanne ọ ka gị mma a sị na obu nnụnụ mmadụ iji n'aka ka millions nọ n'ime ọbịa so nke bụ mmadụ nọ nne ịpụta mala isi gị na-ekpele isi gị ịpụta ọtụtụ tụolu chi gị nzu inwe ọjị gị olu chi gị ọjị ọ bụrụ ajọ ibe o jiri gị nga aga n'ụka o jiri gị eji na-emebi na-eme ma ị na-eme ya kwụọ aka gị ọtọ ịgbachinelu mmadụ ịta na mmadụ nsị ịta na mmadụ amosu ịkọnalụ mmadụ nsị na ịbụrụ Chukwu na-enye ndụ sa Chukwu na-enye ndụ na-enwe ndụ nke na-abụrụ Chukwu na-enye ndụ na-atụtụ eke na-enwezi ndụzi ịmarụ na ajọ ka ọ bụ adịmara mana bụ mmadụ gburu mmadụ ka mmadụ gburu onwe ya nke be nọ n'ifili ya na-egbu a na-ekwe ọnwụ n'ibu isi ekwe ọnwụ ihe eji na ndụ n'iyi ọ na mmadụ n'iyi na ihe ịbụ chọrọ ka ịmalụ n'ụwa ha dị ya nọ ebe nwa na ọ bụrụ ọba anyị mmadụ niile bụ olele ka apụtala n'ụwa adị na everybody ya na ya ihe matala nne bụ na nọ today ịbata mala ebe isi pụta mali ntụna na gị mali mkpu ebe isi pụta mali obodo gị iji na ebe dịla obodo gị na-enye obodo ọzọ iji na otuto olulu ndị isi obodo gị ị na-enye ndị isi obodo ọzọ iji na otuto olulu ndị mmụọ obodo gị na-enye ndị mmụọ obodo ọzọ ajọ ibe ka ọ bụ deteni mere anyị bụ Igbo anyị na-ele ovu ọtụtụ ibe na-ewu na-ere anyị onwe ka anyị na-enweta anyị na-abata n'ụzọ oyibo ife ụtọ maka ihe na-atụ ụtọ na-egbu oyibo mara mma wee oyibo amaka ọ nwere esi na oyibo amara mma ịmara ya bụ onye amara ka mesi ya kwagharị the person na describe ụdị onye dị ọ na-abụ nne mana oyibo mara mma oyibo dị mma mana anyị jiri ozi na oyibo dị mmazi na anyị tụwuzie nke anyị na anyị mmụta oyibo niile anyị tili etinyekwa na ibe niile anyị tili etinye na nke bụ nke anyị na-apụtakwa like that nwa dị anọ ihe ndị jere agwori na ndị mmalụ oyibo na ọ nwere na amụrụ ọmalịa na turu ka eputuru such person eputu eturu ọmalịa ka ozi ga-eji apụta si na nke gị na-ebuzi nke gị na ihe puturu ọzọ mmadụ turu na ya a na-agwahụ gị ka ịma ụdị oge si na anyị na-agwa ya na-ajọ ihe ka ọ bụ na-agwa ya na ihe atịtị na-agwa ya na ihe ndị na-amara ibe n'ihe ndị na-abụrụ ụzọ onye ka ibu mmadụ asị gị na dibịa anya nzu maọbụ dibịa anya nzu dipendịlị onye na-eyuzu nzu na amara dị mmiri n'ofu nzu na amara dị ụdị esi eyuzu na amara ibe nzu bara n'ala Igbo onye ka ọbanya na like that mana dibịa amala ive anyị nwere ebu dibịa bụ native doctor na ọ bụrụ wish doctor ọba nzu ọmagodị mmiri n'ofu nzu Igbo bụ Igbo dikoni okwu dị m n'ọnụ rinne na mme maka ọdịna nke onye nọ n'ozi nwa gbasara m ozi nwa ụnụ gbara m ya chi ya ka mmụ Igbo ndị nọ na mba mara na anyị na-akpọ okwu chi anyị n'ebe niile nzu nwaanyị na-eme ibe ihe na a na-amara ibe ama abụ nne oke oyibo a na oke machara na-enye anyị badị nsogbu ka anyị abịa awụzi nzu today asị na ọgwụ ahụ nzu today ala-akpọzi ibe ọzọ ma ya buru baịbụl buru ibe ede ka ihe anyị na-amara mbọsị edele na mmadụ ndị dele ndị a na-edele gị ya na-akọlụ gị nke Sam ose
Jeremiah si onye nke si kedu esisi Jeremiah kedu esisi Samuel wonne imepa ya gmani asi onwe gị ife nwa nwere ihe na-eme na nwere ụdị ya mba nzu ebe na amalụ m ya mana m bụ onye na-eme ibe nzu right for day one ka si mele ibe nzu nwere mgbe apụtara arụ na I think na Benin Republic dịba ndị mmụọ bataba bọọsụ ya dị ebe anyị bi na bọọsụ dị ya dị meni nzu ekpotele ebe abụbụ nzu shimu ma nzu akpụ ya alụsị ndị gwere m na-ebele na nzu nna m nwa agụla eribe anyị kwa obodo amata aka ọkwa na ọgwụ ebutere na be m na nwere ọnụ imagine mana ndị nọda ide mere anyị dachara ese mara na-asọsa nzu na-akarịrị okwu tere na iri ka ndị mara m bụ nzu tere amị ka m na-eyuzu nzu tere bụ nzu shimu nzu nna m nzu okpụ ya alụsị ndị kwere m mana bi na oyibo mechazila anyị file na oyibo bụ ibe niile ezi ndị mara n'iru ebuzili ya kọwaza na ọgwụ enwetara na nke ngwa wọdụ ka ndị polisi bịara ibuli ya mana ndị ahụ na-ebula anyị ndị ebula anyị na-agwa iju ọbụ ese kere ebe enwetara na gwa gị na nzu ka enwetara nzu abụrụ ọgwụ nzu bụ njirimara anyị ji nzu ekpebe ebe na anyị nọ n'ụzọ ije nweta ọjị na-adịrị anyị ike mana ị nwere ike izuru nzu anọlụ gị 1 year nzu anọlụ gị 2 years ị na-eyuzu dị nzu so gị onye nọ nne my brother nwanne m nwoke nwanne m nwaanyị nzu abụrụ ajọ ihe nzu bụ n'aka ije nzu na-esipụfa anyị ibu udo iru bali nzu a na-abara unyi chigi bagu nzu my brother ya bara unyi n'elu ụwa nzu bụ ihe chara acha ka ọ bụ nzu bụ ugo chigi bagu ya mara chigi etinye ugo ugo na-akacha ugo mmadụ itute n'ụwa bụ ugochi mmadụ ituele mmadụ ya m gebe nọ n'esi na nzu bụ ajọ ihe ma na-emezi alụ dị n'iche n'iche na-emezi mpụ dị iche n'iche na-agbagoro nzu ọsọ ma gị na aja na achụ gị ọsọ ahụ na aja na enigoro ndị ajọ mmadụ ghọtara mmụ igbo bụ igbo ọdịnala ga-adị ọ dị anyị na-abata ọ ga-adịkwa anyị nwana ka anyị gwanyeli na ogo ka anyị na-enye ndị nna anyị ndị isi anyị otuto luluwe ka anyị ala iji na-ebu otuto lulu anyị na-ebu otu onye ọzọ amụ ha dị mmụ ka na-amụ ebe na mụ na ịmụcha nwa na ama gị bụla ekene ebunye gị obuli ebunye onye ọzọ na-achụrụ onye ọzọ na otuto ya dị hapi ya bụ ya bụ igbo na-eme ebe a ọ bụrụ na nke ndị ahụ na-anakpa na ọ na-alụkwa ọrụ ewelu ike dịbụ ya mana ike dị ya banye ndị bụ ndị nwe na ọ bụrụ ngị be na-enwere bụ mbịalịmabịa a na-apụtara ọkpa anụ onye bịara ebe mmadụ a na-apụtara ọkpa anụ n'ụzọ because ịmara ọkpa anụ si dị so that's ebe anyị nọ na-agbakpu na everybody na-agbakpu na ụka na-emekọsi ya mara mbịalịmabịa ka ibu gị a ihe ọbụla mmadụ onye ọbịa bụ onye ọbịa onwere dịka nke gịnị mana gịnị bụ anya na-emekwana nke gịnị mali na-ejiri ụrụ a na-emie mali na-ejiri anya ụvụ emie mali na-ejiri akịla ahụ emie n'obu sam ka chukwu ezi na-adaga ebele ụwa eji na-emejọ gị ụwa eji na-agbajọ gị mana emejọ gị a sị gị na revenge is dangerous o nwere mmejọ mmadụ emejọ gị ịma na ngụ na oge n'igbo ozigbo duru azi ịbịa retaliate na such person na because na ịbịa nkịtị ọ yuzuo gị mana ya bụ ụzọ bụ mmadụ nọdụla onwe ị na-achụ mmadụ ka imegide mmadụ ị na-achụ mmadụ ka igbuo mmadụ ị na-achụ mmadụ ka ịyasa mmadụ isi ị na-achụ mmadụ ka ime mmadụ want to the other ma na ịbụrụ onye mere na ịbụrụ onye Igbo so ma m nwa na-ekpe ekpere si na gị bere nọ ndị na-agwa ọchụkwana anyị na-esonyekwana anyị na ụdị ndị dị ndị ahụ na-agbalị gị ọsọ na ndụ gị ọ bụ na aka gị dị ọcha a sị na ile ọma ka eji na-aga n'egwu ile abụrọ gị asị abụrọ gị asị na mkpụrụ nnu ihe si na gị ebe si na nwere isi ebuli ya
Onye na anụ onu ya wa na-ara agba nwa bụ danya Sokoto na Iyọkọtọ. Ya ka na-akpọ danya Sokoto na Iyọkọtọ. Onye Aguleri, onye ezi agụrụ, onye mgbago, onye mmanyi ya na-ara agba. Yes, ụmụnne m n'ime Chukwu okike, Igbo ndị ọma Igbo bụ Igbo, ọnụ n'ezi, a sị na chita anyị egwuru ọbụla awọ, egwu epu ụzọ egwu epu ọnụ, ọdịka shie wụ na Chijioke ewa, mmadụ abụrụ oshi ibi ya. Anyị sị ka ọbụla ome gịnị, mmadụ ya mere mmadụ abụrụ Chukwu. Ma gụnụ na ife anyị na-eme na anọ bụ, anyị na-emere ọkachamara. Ebe anyị na-eme ebe nwa bụ anyị na-ekpe ekpele ụdị anyị bụ Igbo si ekpe ekpele, anyị bụ Igbo si akpọkwuchi anyị, njirimara anyị bụ Igbo, ka anyị rapụ na oyibo bịalị anyị mebe iwe ọzọ, meriri iwe azụ. Ọchị ekigidere m onwe m na pụtara nwere mbọsị nnọkọ njekọtara ụka anọdụ ha jụọ m nwa ha dị mmadụ nọ today na ọ bụ na Chukwu kelee mmadụ ke mmadụ ke obodo na obodo, ke mba na mba, ke unu n'onu na omerekwana mistake na omere ka ndị dị nne kwanyere ibe ugwu, ndị dị nne mali njirimara aba, ndị dị nne mali ebe basi masị mba na ụka nwa na mmechi edozi egegege. Ihe mmeji na-eme bụ mbọsị m chọrọ iji nne nje for fun, nchekwenye nlukwu dị ya ngekwo ntị a na-akọ bayeli dia teaching bụ a na-epreach na-etish ya bụ fela dị otu ndị ọnọdụ ka skuul anyị na-aga. Ife anyị na-aga na skuul bụ ka anyị mụta ife a na-akụziri anyị ndị a. That is why I met some people who wa mụtazia wee wasịza gị na wa luwo na wa amago na wa amasịgolo ife na-edo n'ụwa based on ife akọla, based on retention nke ọ mụtara n'afọ, history nke dere n'akọ ọ nwere bi na nwere agụgụ isi agụgụ mmụta ofilize na like that n'ụwa bụ na n'ụwa bụrụ like that.
ọgba ọsọ na-agbanarịrị ike ebe na-agbana gịnị ka gị si abịa. So ụdị ọbụla mmasịrị gị weda ma ikwenyere ma ikwenyere mali na ike gị na igbu aga na ọgba ọsọ nwere ụdị ọsọ ga-agba na life ka ịgbanarị ike gavụ tankịrị na mbụ arụ na arụ. Nya bụ omenala anyị na-eme na nya bụ nke anyị omenala na ọdụ ka ike anyị onwere ebe mee ka ịgbanarị ya. So ngị bịa n'ọnụ na-ege ntị amasị gị mmanụ na ife anyị na-eme ebe nwa bụ ka anyị na-ekpe ekpere ji nzu ekpe ekpere ụdị anyị bụ Igbo si eme. Last program eme ka nna gụnụ na Igbo na-ekpe okwu issue by many ways. Ọ nwere ndị nọ na-enwere ụdị nzu mana onye a na-epụta gbazi akpọkwu ya kwụrụ ọtọ n'anyanwụ ụtụtụ ọyọwa Chukwu kpebele Chukwu nwere nọ nne bụ na ọpụta onwepụta isi mma na ọsụọlụ Chukwu na isi mma na isi mma ọ na-asụrụ ya na-ekpeli ya na-ayọ Chukwu ibe onye idili. Ọ pụtara na ọ bụrụzi mgbe i jere di ebe na-asụwa kotokoto katakata ịmamali na ya ayọta Chukwu ife before you Chukwu amagolo ebumnobi gị before gị Chukwu amagolo ihe dị gị n'obi. Ife matara bụ ụdị mmụọ ị nwere ụdị mmụọ du gị aga. That's why nji agụnụ na ọ bụ napụtara ụwa kwesịrị ọmalishie onye ọ bụ napụtara ụwa kwesịrị ọmalishi n'ọlịa ụwa because na that chi ya onye n'ọlụgwụ ụwa first good nya ka ga-eji nwa amali ebe isi nya ka ga-eji nwa amali mmụọ gị na ya nya ka ga-eji nwa ayọta ọnụ gị na iru nke Chukwu okike abịa mme na ihe pụtara today ịbata ma wachi gị aka ịmara ochi n'ọlụgwụ ụwa ịmara ochi bụ chi gị kwuru gị okwu ụwa ị na-azọzi ka ịgbagozili Chukwu okike abịa mme bụ ọkaka file nya bụ nna mmadụ niile yes nwa ya ka ị bụ ọ na-anabata everybody mana ọlụ ochi n'aka dị too much. Ọ tụrụ chi gị n'ọlụgwụ ụwa ka gị na mbọ ya esi nwa dị in good contact like